fees, I only 3,000. Then I push you more the sports. Then not other schools participate, but I'm not going to do it. Also, you should know anyone. Get money. And when I push you into anybody else, very good. So, hope I didn't down about first, and you should want anybody certificate. So, I give them to that. I don't know what it is. More than one, I don't know him there, all this thing can not. When I talk, I may go, I have better mood. Enough good. Never number him the Colombo. Oh, we can at times. I jump. You don't visit. I don't when we get it. Only you are out and I'm a than don't want. Yes. Because I don't for that. Even an engineer. Now, I have to run into Chia. I could have when I go with your potassium. When I go, potassium, even in the batch, you're going to buy. If I have a little one that will do nearly 2 stages, 3 stages. My little was so bad. Now, I'm going to buy a year, I didn't get that at our house. Yeah, man, I'm not poor. Because only because no married plans here sometimes. A plan is only command plan. Man, not everything or the sudden. Yeah, in case sports are equal now. By Salabor. Upon an keep, not buying a keep record. I got a picture of it there now. Like, I think Colonel my cat, yes. I got actually, I win, I got first then. But POC may his soul rest in peace. So I have why you will, my watching was ever kind of no camp. Now, this in camp now, we are like I no camp. I just much as you are Oka, because Abacha Nanka is selected the best. Olumba. I think I can do from our final then. So I win. Because for time, the MLA large number, I hate me stress in our office. Yeah, I can do our engineer. So all these things now. Because of size and everything, I have footballs and jersey. Because like in Kebal, I wish that somebody, not much an engineer, like that competition. I would love it at least good for Nanka only. Because come on, God, I don't mind. More than try to be a first. We have to try to say the competition. Here, my money yoga, you come here, no better, go for a start. Then, another thing to buy some. I won't care about schools with it. I'm at a moment at a school, I'm going to so, I see, no, okay, see, so, another thing to buy some laptop. Laptop, I mean, or one laptop, I did you and I connect via the make all students. I can do that, like one laptop. So, engineer, you buy some laptop, one name and things like that, you understand? So, I got some affordable laptop with them, you understand? That one, I can get you one of that. I promise you, I will get one of that. You have to go for the school. Well, another thing that one is okay. Everyone go buy their house, but they take what the security. Laptop age, and I will hand their principal and the principal age because actually because that's now one of my TV and look, they can break in and you know. So laptop will you get
Okay, camera engineer. So, but still, like your laptop. God bless you. I am all the thing like the laptop now. Oh, you can say okay. Now, when you have the security man, or you would have this secure Naka headmistress. But also, how that person like doing like so the welfare of Ndeba, yeah, they yes now I'm a you understand? So like more than saying me and I don't really know the you understand me? You understand me? So I am a kid to go and then ask or them that is feel yeah bit worried. You know that I pray no one say but I go put I group what the Mmiri Mara Ugo. I agree to you, so so the thing did go in the laptop and we sort it. Thank God I'm an engineer. An engineer like me had promise and then what all you so okay now they have I got sort here the so but because Obrona they see just so them before them. So government paid teacher then six. Okay. This government this thing 8. So you worked up at 5,000 for 8 people, then you worked at 10,000 for principal. Then 6, 5,000 again for 6. So 8 plus 6 14. Yeah, 14, right? So you worked at 5,000 14. Then you worked at 10,000 for headmistress. So that's then they can wage and then they come on entrance. Our face Wednesday March. First now we March. I'm going to see that. So we're going to have to prepare for it. You're all going to have to prepare for it. Which is how much? 4,000 per child. How many? 45. I'm not going to check it. Hello, good morning. Good morning. Good morning. 4,000. Okay, now this is the sorry. Yeah. So, I'm not going to do one year.
But all program, you don't have them not because let's have my body about it. No, So, that last for 180. So, for 45 students. Okay. Yeah. So, like that 45 students, I guess me and I will be the best because actually, me up I get me, or go direct. You understand? So, I'm going to take in them of those students or see the either cut off of fun. Then on a school day or something like that, to confirm how to confirm the hand channeling the authentic, you understand? So that's another thing. Okay, okay. So hello. So, I confirm. That's not how I do it. I need to check that every week. So now they'll do it for some months and I just have been for 47. Okay, not at school now. Primary 6. And they are all your students, or who are like, senior way can have or some, yeah, okay. So I had a 47. So that 47, approve for what that, approve for what that, paying for it. Yes, so I will pay it, which is about 45 for 180,000, I think, my depression. So it had to put it too. So I will take care of that. But before then, engineer and my sister, you understand? So, so I get their names. So to make sure that we are trying and you understand me? So I be a higher ones. I'm on office gonna bank, is a good over. I haven't seen a good over. On office principal, okay, okay. But here, case Apoya is their auntie. How many class can we primary 6? How many class? Okay, only one. I was the 6A, B, so one can have it. So and they are 47 in number.
So which like students are doing them about? Okay, that's make it this line I have to I say only a hand over because we just want to engineer will have to speak to them and no one will know any 2 words and they can they go behind, you know. So I will do that. Then for the okay. UBA. So before UBA. So as a zonal nation, all schools, all primary schools yeah, they can even on each other how many people they have. So now this is me but the only thing after which will not just to make sure because when there's some places bigger you give you might not hear the local I'm working cable they discourage some people eating here nearby both Manoka both Malobodo. Yes. The Ezio email or the threat like money I will put something. Since we have a head on they cheap put up that thing they use like maybe I will make a laptop, use a laptop, a chimbata as a laptop, I will make a bata on our way. So come back that library. But I'm not for that laptop. Only graduate as an anti-GZ, my baby. You know, it happens. Machine because you need to know. Some people just walk out. You understand? So all these things they discourage a lot of people. You understand? So I am about the thing. And you so yeah. Prenoze, who's that? Then after Prenoze, all classes will not from my seat. When the parents, I don't think it is. So, go. Only a man now. I don't know when I know. You understand? So that's so much. Yeah. Man, I know a little bit. Society, I don't know. You understand? Some all be too much. I don't for a lot of things. I can't remember if I come and I'm wasting nature because them doesn't really care. They don't really care. But somebody have to have your home. You understand me? So here, okay, you know, so you watch you always the way I see no matter I go as then you go like madam if sorry to use this language and I call me sorry to I'm going to give the treatment to today. You understand me? The treatment to for no good reason, uniform, school uniform. As a child, you are calling them school uniform. You understand? All my parents. So you know right, if you are not over it, you can maybe not the dates I say, but not the can you go kagonka. You will one little stage of the even feel ever. You must treatment on the measure hand them to POC because none of them and now I want a pool one called the car is the remaining one. Then hand to come over. That thing never go out of my head. I don't watch that's man I'm one of them. Yeah. Oh, Mama got a phone. Like I get a phone number parents. Oh, when getting job all parents. Oh, yeah. Oh, now I'm reading. One man, one young man, 1 year, 5,000 in the baby. You know, go to one after. They don't know now. Never she called it. That's what they watch. Not just she didn't know that just shake and out. Without pushing. Oh, you have a say, oh, yeah, can some one. They're not come for it. What I can put. Let's say I come on my little. Yeah, Mamma, no one I got was before you should also walk my window for your back glasses. Yeah, I remember she from you came down. But I am educated, man. On your poor, I go and see I education. Oh, you can never go do that. All the hand I come ask on our graduation. All the hand of the package is in a class. What did you child? Put them out, put a child as a women. Tina, what I put, where is a Tina, what I put, that is the correct. You were in your mamma, then you 5 and I had a little, no, I'm 5 and I had a man. Food once, only rich Chinese, eh?
So, yeah, oh, wow. When I go in Yaniano, a man over. Where's the government joke now? And I didn't have to do no, you must have a class of women. Only and another issues of more than two shadows. Mamma, my little man. Oh, I'm meaning, and I'm not going in and also, I'm going to buy last week. But I saw an number of didn't class. We will now come on. No question over 9 when we advance it. Who knows the come of me so that I who know I'm reading again over the book. Who did the bunch of it? They cheer very much. Oh, now. I can plan this thing anyway, like I said. I've been there now. To be a member, I will be taken to other people. Because yes, I'm going to and then do because I see the toilet more and so last time I mentioned so I they want to and I support my support but say there was I will give you but go to my wife. Yeah. But can the teachers? Yeah, but we just someone like we are coming bell. Okay. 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 Oh, when we do the all the better because thank you. Mmiri go back to school. I went back to my school, Urban Nobido Primary School. So you know, I got back to school, back to my primary school, and I got me in a colorful way with the attire, school attire. When you reach it, and now I bet me as high chief. So yeah, you know, so. I cannot try because yeah, you could me here when I go see online the bo no kai we na lo tito or anything but talk some people ime here man go for but na how to go about it. Some people the creative but how we have the resource. Some people were the resource but had the creativity to do the things. So so biko ihe ọbụla onye ga-emenwu ya na-eme. You're welcome. Ihe ọbụla onye ga-eme. Are you one of the teacher? Okay, thank you. In the color of the okay, headmistress. Up on our part of that teachers. Yes, yeah, baby, all their color of their yeah. Here for students here put us now. He got for the color, all the same color, all their school uniform here. I done my job before Kuala Potawa now. So yeah, will be headed there. I want that guy. I'm a politician, and I'm not praying to be a politician. And want leadership in me like that. I'm not interested in that. But I'm interested in making our place better. I'm interested in like teaching those things. Men with the home when Kemawa. I'm interested of imparting it into
younger ones. You know, so I say gamba muta ihe mutara na mba Igbo nati ya na bono ka e wele matakwa. So ya nwa bụ ihe a na-ekwu akụlụ na abụọ mgbe ị bịara lụọ ụlọ elu na village gị, akụlụ na abụọ mgbe ị bịara go nnukwu moto dọba na be gị, ọ bụ ya nwa bụ akụlụ ụlọ is what you bring to the table in your community. Hello ma. Thank you. So now Yangwa. So Ayangwa, yeah, we go Mmiri. Thank you for your support. And thank you everyone. Thank you for your kind words. Casey. Yeah. Hello. The face look familiar. Nwagu Nanka. For years. I think I go color or something. One your brother, You're supposed to know me. This is old school. Good morning, and Don't worry. thank you, Auntie. Okay, that's not what day today anyway. So we go. Afambo Chibol Mogwekwanum, Abumo Onyo Nanka. By his special grace, High Chief Mmiri Mara Ugo Nanka. So it's a language in last of Farabala. So Onye Chichi Kambu. So I say Kambi upon Eben Mowele Bido. Ever I can not go for my school, which are wherever Mana high school, Nanka Community High School. So because I don't know, but Aboya, Ngulu Eben Guru, where Galaxy, Marijuana and Moke, Ebon as well and Lagos. So from there, it will Israel. Okwehọ the opportunity for Bodongo Epota. So more when Gabazie London, so UK. That was 2008, December 2008. So and that is my little story anyway. So but I go Nobi. Anya ilu anya Neruma and Aya by Samo Mazi. Because I'm in a society, I know we have those all the I know. So I know free them on the internet and other things. So only with them, I used to quit because I had guilty of so a lot of things as well. But now we enjoy. I'm not talking only as enjoy. So I try to impact in a good way in the society.
so I work and you but as na ma bia visit then visit kwa Nanka girls at least everyone go. So we bia so thank you for you for kita mgbe njura ajụjụ say ụmụ nwoke anọrọ here. Ụmụ nwoke niile chọrọ ego mbute na ndị otu ya. So ụmụ wee na take the responsibility because na ụmụ na society dịkwana mma. Now ụmụ na-akụziri akachụ na adọta all those things. They tinye a little bit fear and knowledge into their head. So I'm echie were mmadụ karịrị nwa mmadụ dị ka engineer ka we use engineer because ha nwa ndị bara nnukwu uru na society. Enweta more of them na this ndị a ụnụ na-azụ na nwekwa ndị ga-abịa in a bigger way ọ na-nsi wee bịa mee ka our society grow more. So wee na-ekene ụnụ ncha niile n'ọrụ ọma ụnụ wee na-ayọkwa biko ịma na anyị ncha niile ọ na-ilu anyị dịcha omume anyị niile dịchakwa iche iche so wee na-ayọkwa biko o nwere experience nkọbụrụ headmistress m nwere mgbe m na-agụ ebe a sometimes obukere ha ntinti ife ka eji etite nwatakịrị ịma ife ọ ịba uru ọ ịkọ ya ọnụ or ịma gị ịdị just natural wicked to a child. Maybe o nwere ike, sorry to use this word, o nwere ike ị na-apụta n'ụlọ di ga-akpasu oge iwe you bring that anger to ụmụazị. O nwere ike mebọ gị ọ nwa gị sef iburu jee ebunyere nwa onye ọzọ. Ụmụazị a na-echefukwa ife because m echefuru m. O nwere onye nkụzi m kpọrọ anti afọ ebe a ma akpọzi afọ ya again. Ndị niile kụrụ m ihe buru ibu but ha kụrụ m ihe kịta I enjoy that ihe ha kụrụ m then because I knew ama m na ihe m mere then bụ ihe deserve ịkụ more than ihe ha kụrụ m then self. But o nwere ndị nke kụrụ m ya nke wickedness as suppose and that's an apple on Miss Go today. Enwere m ndị nke secondary school. O nwere nke my brother mere m self. You understand? So ka ọ ghara ịdị ka ọ ya but ya ndị na o nwere ike o mere ihe n'ụdị ka o mete m guys ka o mee but ọ ma na ihe ahụ ọ na-eme na-eme m self na-adị more rugged. That is na-asị oke ịmụ nwe ihe ya na-achọ ịkụzi nwatakịrị fil na akwụkwọ ị na-akụziri ya bụ not for your own good not for his own. You understand? Ọ na-eme ma agụ ya taa ngwa m ticha m bịa after all tie m ife emere m ya but amaghọ m na m mụtara ide A and B ide nwa afọ mba atụrị because actually came to our house but my brother suspended him say na mama ngazi that school because of that because of na na sports because abia mburu ihe gbasara football tinye n'isi m so ana ma amụta and the one last born na nwoke and he want to fu nwoke ịgụ akwụkwọ na our family but oji ọmahọ oji aka ike. You understand? Na-eme so mwa feel ngwanụ isi na mma agụ ya aka nkụ na ya so mbe na I was just playing but at secondary school seriously I was just playing. And I'm making anything because I love my brother can never tell, but I don't know when can but maybe little pets or get pet koala or something without only because of everybody are not only when they disturb on I'm inside. You understand me? So the thing mellow. So when I get the hours I told you from another abesi babo na note you were dress I call you by when you're my brother assurance. Man can no man at all you have the whole weekend. You understand? Not do a week or do a weekend. Or be able to buy our watch out my brother see an organ column. Come there, that is him, but not going to miss extra lesson free of charge. One more possible, one was one of visible charges because let's be honest, yeah, I'm not some just pattern aboard and then they make up. But only if you know that I know this thing, one-on-one skills, only one-on-one talks and teaching you will you know now. Obuno ne ahota no will ka hota. Mgba ka m no muta na ade. Ni na go dia na JS1 ka m no muta. That is when you kiss in that from that from ozigbo. Muta not some certain things. Yen je tu ya bu man dey online man dey no ka ha wear matter something like this. I use myself and I'm not ashamed of using myself. All here mere m ko bo. I'm boy in that mere m ji to more exposed. Then Chineke mekwa ebe m nwo obodo Igbo.
So sometimes people, I need the love that ụmụazị anyị nọ. Ndị ahụ dị stubborn ahụ, sometimes ha dị other stubborn, not just na etinyego fire n'ime fa. So biko obi ndidi ka nna ya, o sikwere ike o esi ike, but biko na ụmụnne m, onye ọbụla ha si pasuo, onye mara ka o si azụ nwa ya. Ọba nwa gị kwụsị, because ọ na-adịkwu very harsh to ụmụ ha as well. Tinye ha ahụ ike anwụ na ahụ. So biko ka anyị na-use karịwa, first of all ka anyị na-think love na nwa abụ nwa m, this and that, then try out your possible best. Chineke ya enyere aka. Biko mgbe na-ekenekwa na-elika n'obi, na-ekenekwa n'ihe ụlọ, na-ekenesi ụlọ ike, onwe much nji mma eme nwanne, onwebekwu nwoke esibeghị m ike, but as sometimes ọ na-esi anyị ike show love, ibu na mmadụ appreciate husband and wife. Nwunye gị jecha na-abata isi ya, hey darling, you did well. That thing alone ga-eme ya ọ gaa mmụọ. Or husband abata jecha nna m email ọfụma, thank you hey for looking after my child. My wife na nwoke na-emu sọnda, o nwere oge ya esituo mkpọ m na isi arịba achọ ihe m na-aga mee, o nwere ike nje sama toilet. Seriously, just ekene agwa. But some people have all these things. You need a good ingredient and they use it to build happiness. Yeah, my brother. Yeah, my sister. I actually know what I say. Then my sister. We play, we do everything together. But how can you respect? Carry down with power, with force. Because I put all over our bagara. But now they've never forsaken me. They never disrespect me. And the more I try for my best, irrespective for has my younger ones. So no anadi. So that goes in everywhere. So when I can only because my sister I don't know why I go more because some people put them on me and physical, but not just goes to every. So because each person each person 5,000 I can have ya try to organize the more. Or next year to maybe only I are in a bigger way. Then when I had mistress, now. So in the girl now, in the primary 6. Oh, yes. So my boy had the 47 laptop. So which I'm not an engineer, I'm a engineer. I got one bubble lawyer as a laptop, the guy when I manage, when I manage, next year. My people feel him I know that when we put people, they will even want to ask me, that I join and I pray that Chineke Mama can overcome so that I be those by but that love my own level wine or future. I live the sheep, I put up in the low, I call the I John Mother, I John teacher and all that. Because oh, you mentioned this okay. Because on the shop, I will I'm a man this year. I know because now, chief engineer, what the guy in there, our house, you know, I can say, I am about even one, I am one. We have a simple on passing motor, see, to make even working because one and the and this shine and one one. I'm not going to say, Bella Kagan, Ulu J. Potan. Only no tell 1 year. In short, all the reason. Oh, when the Buddha and June, on a mother woman never. Mon AP look at Lani, now. They can do engineer.
maka ọnwụ na o duterere ịgụlụ akwụkwọ maka anyị ma obere library anyị nwe ọ bishọp bọsị agala ebe a na onye mụ na ya na-abụ anyị ebutuo rejista a na-achọ ibe na bishọp eze kafa ebe ka amalụ ma ọ bụkwara dị akwụkwọ ebe eziokwu ya ma bịa n'ụlọ anyị library wee sị anyị wetebe nọmba ndị bụrụ we went to so many people ọ nwekwa ndị respond gịnị akịta anya library ahụ ọ na ha agbagote ụmụ ihe dịcha anya so anyị na-ekele unu ebe unu si weta wee nye anyị nwa bụ ndị nkụzi Chineke ya eme ọkwara ụzọ n'ebe ụzọ adịma ọnụ ụzọ ka ele ya azụ na-aga n'iru ajọ ifebe fam afọ unu fam afọ unu jesie unu anata ebe unu lotela anyị na anya bụ akpa elugbo ụlọ anyị na-asị Chineke gọzie unu gọzikwa anyị nwazi ndị nkụzi ụmụ akwụkwọ nsị na ha ga-emela anyị ọkwa ndị anyị kwesịrị ịkarịpụrụ ha na-elotekwa anyị ha na-elote anyị maka onwe nke mama amụ na ya ọ ka bịara mbosi onye Nsụka wee sị m anti na mụ pịara ebere eziokwu na wekọcha ụmụ ibe otu iche na mkpụ ha ata n'ugbo wetie nta biko anyị na-ekele unu ebe unu si weta akpụ na enwere ka o si kwu Biko ụmụnne m anyị na-ekele ụlọ nnọkwa n'ụlọ obi ugbu anyị saa aṅụrị ịnabata ụlọ n'etiti anyị ọnụnụ gụchara chetakwa na ọnụ gụrụ akwụkwọ ebe a skuulu a ha ọnụ fọ ndị gọọmenti na-agbalị mana ọ fọ ndị anyị na-akpọ na ebe a kịta most of the teachers who PTA parents pet and that PTA ahụ were crying and had to qualify ime ihe a na-emepụta dụkọ na gọọmenti anaghị elebata anya enwechabeghị ha and ihe a na-enye ha is talking to right home about 16,000 naira. But ụmụ ha gụchara ebe a ndị ya ọganize ndị otu ụlọ biko ha bịa na akpọta to their aid ha nwee ike na enwekwa na aṅụrị ahụ were n'ala biko Chukwu gọziere m ụlọ m na-ekele unu ihe dị n'isi Mmiri Mara Ugo ọ my small brother kọrọ anyị lebere ebe a mana ọ kọ m na Christ so mgbe anyị gachara na interhouse anyị nchọrọ niile nnukwu ọbịa n'ogbo ihe ọzọ akịta dis kọmputa ya mapụrụ about anyị adịghị mmasịrị mma I don't know we studio we are working on something of that nature no more down. You know, first night I think about more because the security of the facilities. Without it ever now, you can pick one officer to go to them. Because I went to friend but not school. You can furnish one room. One of the security because society and I people all the very products. Then like that like the 1 hour or two. Then the money like content of the library. I even not sure you in the library. I want to policy now. So we had ever seen Afriana. Somebody will get here in a budget. Like you may want to go there. How like we create more of impact. Can I go gangu. So I'm the content of that library. I'm almost feeling about in the bank. Imagine how much I never. I thought it was in a computer. And I said about. I said the monitor. I said the keyboard. I said the mouse. Because here at this mouse, if you draw it right, now my brother. It doesn't work. I know how many computers I have in my office. Now they use. And which, if you are going to do that, I ain't never approach. I ain't put something with the okay. I will not desktop. What I don't know. What is security? And the system I don't need. Because if I do my opinion, I have right now. I am on two projector. We say one now. Because I'm not afraid of the projector. How much did they say? And your scale. We are talking about the scale. Or never the scale. Now practice. I can take the technical school. So I know that side very well. In a technical school, we don't speak too much grammar. I never be high for I only have to know we don't speak too much grammar. All high for 9. So people who got the one that free which I hope from here email. The only one that more people are there. What was the group under him? We say what's up group. I don't know me and I won't be here.
will take care of herself. She will have to work on this things. On our country, I would have one add law. Associate them, all the go. I can about my can when I say I have better your mother of great teacher. Ugo Chukwu. Some Ugo Chukwu. Oh, I'm on the face. How do you want them work as well? I see the face. I'm going to the face. I understand how I'm going to say. I feel like the wow. Thank you, Oh, Chineke, etu a dịrị unu na-aga ahụike ọ ga-eche na-achọ mma na-ekwere ihe ọbụla mmadụ ndị ajọ mmadụ ajọ mma achọ Chineke ka ọ pụta unu Chineke ga-edu unu ụfụ na mbata ụlọ niile ụlọ be dị na-achụta karịa ka ọ na-achụta wee ekele echeta anyị ihe nke a ka anyị na-achụta Biko, yes, please. Then, before the PT, like I will try my possible best. But I am quite memory. But Kawagade, Obu no any support. Or Scrabble would know add 2,000 and Ghana every month. I'm more than what you keep your map or out. Say, okay, I'm support. No, no, 5,000 can add and Ghana. I will. You understand? But I have to go back first. Now, really, I plan because so then just see because only I got for 100. And there is something going on. So, when you're bachelor for doing something like this, I'll focus on boy, I'll be a second. If you behave, don't hear a secret event. Or maybe don't want to support. So, I'm not going to be as far as I'll call you. Or I can't listen, oh, yeah. But in this way, maybe I won't see that. I'm going to check them coming to see what they do. Maybe this thing. So, I'm going to go missing. So, and the more I discussion with my friends, I'll be telling them what I see. So, the way we can start. She will know what I tell you. Or what they let you know. You can go on a great day. Go on. Doing well. Okay. Go Basia. This is what I'm
akụkọ ahụ chọrọ ịkọrọ gị wụ na ihe ejizi anya gụ na gịnị hụ ya ọ bụzighị nto ka ntị egworo gị anyị ọ na-ege ntị obi ọ ya adịkwa anyị mma ịnabata ndị ahụ erigụrụ ezigbo ụmụaka ka anyị ga-eti nabata ndị ọbịa bịara be anyị emekwenye mkpọtụ ka anyị na-anụ ihe ha na-ekwu. Good morning, students. I think all of you are understandable. Yes. And the car will go there. Yes. Afambo Chibolu Mogrepolum, Ono Modala Nanka. Father Mmiri Mara Ugo. How are you? Abugum n'oge na-adịghị anya abụgum adị nke ụlọ ebe a ka ugo ọrụ ahụ sikwu na line ebe anyị na-akwụbu na ebe field ebe a anyị mechaa ya emere machin wee bata my class anyị so agụrụ m primary 1 ebe a gụọ primary 6 nene common entrance so ka ebe ndị 6 nọ ka ebe ndị 5 nọ ndị 4 ndị 3 ndị 2 ndị 1 ndị nọọsụ amazikwa m agụ ọkwa nọọsụ biko kee nọọsụ nke a ghara ichit ndị ofu nọọsụ ka e nwere abi oke nọọsụ 1 nọọsụ 2 nọọsụ 3 ndị nọọsụ ekene m unu so biko asị m ka m bịa ka unu fụ memba unu laikwara akwa akwụkwọ m I suppose they leak at that. Upon like, for fancy wedding, I didn't it. So, who we call them? You want to be in fact. So, who can wake up in now? I want to wait in that. Most of you never got the allowed to talk. That's supposed to talk. Okay, then. Okay. So, because first of all, unu na-erubere nne na nna unu isi. Second, unu na-erubere because nne na nna unu nwere bụ n'ụlọ kafano. But ndị nne unu nwekwara ọzọ bụ ndị nkụzi unu na-erubere fa isi. Maka mgbe m gụrụ mmatụ asị ihe niile m na-ekwu ebe a bụ eziokwu. And achọ nke eziokwu anwa ka unu mụta ife n'ife mma agwa unu and eziokwu mma agwa unu taa. Unu enwere not just no na one uncle bịa no because na ama m mgbe somebody bịakwara na nsi wee bịa mgbe m na-agụ o nwere some certain things ha kwuchara nọ na isi ọkpụkpụ ekweghị m ka ọ banye m n'isi but unu ama m n'isi ọkpụkpụ ka m unu ọnụgo so achọrọ ka nke m na-ekwu ka ọ bata ụnụ ka unu mụrụ from me mistake m mere ka unu ghara ime ya because na ọ họkwara m afịa so biko achọrọ ka echi ka enweta a great men and women in n'ime school a ndị na nka ga-eji na-ama atụ ndị Anambra ga-eji na-ama atụ ọ ekpere m and achọrọ ka ọ pụta and mgbe ahụ ọ ga-apụta ka unu cheta na o nwere somebody like onye isi nkwọcha bụ afụ ọnụ bịara n'iti unu echefukwara m mgbe echefuwa m ndị nke bịara and ya mere today
ana m esi na unu ga-emeri ndị nke unu karịa ka m si wee bịa mee unu ma injinia ama na unu ma a great man unu ma mkpa ọ na-agba na Nanka so ọnanwa ana m achọ ka unu na-afụta people like him unu na-amụrụ people like him ọ bụghị ndị na-ese siga n'Igbo na-akpagharị n'Ilo unu ana na-ene ndị anyị afụ atụpịkọcha isi na-agbagharị n'Ilo unu ana na-enefe anya na ụdị ndị unu ga na-enele anya biko na-enyere anya onwe onye especially ndị primary 6 primary 5 primary 4 unu amatago ihe mmụọ biko unu amatatụgo ihe wụ mma na njọ so biko ka unu na-amụta ihe ọma karịa ihe ọjọọ onwe onye ọbụla unu fụrụ ada eme ita hey nne ọ nna bịagodu try ya siga ka efu ka o si atọ ọsọ ịgaru egwa nne na nna gị ọ egwu onye nkụzi gị biko ọnụwa bụ future of our town ka anyị ghara ikwu nke ndị Nigerian politicians future of tomorrow emechaa bụkwa nwa bụ the future ahụ but unu nwa future our community and unu nwa bụ future by God's grace unu ga-abụ future of Nigeria so biko unu na-ene anya na dressing onwe ndị unu na-apụtazi n'afịa be anyị na-afụcha ma ndị ga-ehicha dịka ha ọgbọ ọtọ were na-akpagharị biko unu agana in that way biko na-amụta ihe ọma na-ege ndị nkụzi unu ntị nọmata onye apịagodula ụtarị ahụ apịara gị bụ ka ọ dị mma mụnwa na-ekene ndị nke pịara m beta ọgbọghọ nke mụ na ndị nkụzi ekwuo n'eniwe so ọ bụgo na o nwere onye nkụzi na-agbasa unu weekend anything n'obi m ebelivu na ọ ya echeji very soon because na mụ na ha akpakwuone but onye agakwana eme ihe ọ ga-eji wee mee ka ọ kpasuo onye nkụzi iwe enugo onye nkụzi na-akụzi n'nkọtụ ihe nlakigodo na-abụ na m na-ekwu okwu ebe a dele jụụ so o gosigodo ụlọ ụnụ na ndị nkụzi ụnụ na-akọmuniketi ọfụma so thank you guys because ese eto dike na nke o mere omekwa so ọ na-ana na-eto ụnụ ama na ụnụ ga na-emebe karịa ka ụnụ si bụ so ndị unu nne na ndị nke unu mere eme wee na-enwekwa na-asị na next year m na-abịa ebe a ndị primary 5 ga-abụ ndị primary 6 n'ike nke Chineke so ndị primary bido mgbe ahụ ndị 6 abago secondary school I wish you guys all the best in future so ndị primary 5 anyị ka ya afụkwa ọzọ n'ike nke Chineke next year so mgbe a gwakwa anyị ga-afụkwa n'obi aṅụrị ịghọtago so m nwetakwa result ka m na-ajụkwa ndị nkụzi na ndị primary 5 zi nọ mgbe a gwara ha na-erubekwa isi so ndị nkụzi onye otu nwa ihe a bịa ọ ka m si eme mgbe agwa bịa nna bịa gị nwekwuru okwu last year from the high school. I'm not here now. Somebody seen a first from last year. That is now first na each class. Now they have 5,000. The first thing I need to my wife. Oh, my wife. So hopefully I'm the like the two west. No, here gonna work for no you again. So get a lot of gifts, and I want a lot of plans for Ono. Better for ndị na-erube isi, ndị na-ege ntị n'ihe ndị nkụzi na-akụziri fa, ndị nke na-amụta akwụkwọ. Biko, ọ dị very important. Mụ nwa nọ here na-agwa unu okwu. Ama m akwụkwọ. Ama m akwụkwọ. Ma Chineke mere m ebere. Tọọnụọ m wee dị bụrụ mmadụ mbụ today. Mkpọtụ ndị nọọsụ unu na-eme mkpọtụ.
the way you work at the equal and my spirit to leave them because yeah, I'm now we have no I know seriously, yeah, I'm now be him. Oh, that's my character co-playing. I'm more than photo and I'm not your blast, but I'm very regret and continuing them melata. You have to go because so many more are more alcohol. Egumegu the nisi carrier alcohol, which is not good. So because we are now working tata. Actually, you went one with that. Mona give me. Actually, you went one with that. Mona give me. You know go. If put that over no one, you know, do my teacher. No, Papa, now we won't put a lot. No, come on here now. So, I'm doing that now. I'm not need now. Can now go each and every one of you. Or Gabala do with you. Or now these mother put on us where they are put. One of who can swear there was already a used uniform. So I can teach and in a piano. And they can take it as can make an impact. Nimendo. Mado. Tata. Mangoke Mawani, Manding cousin of here. Actual car, you will leave for me forever now. Happen call joyful. Only you could make Putella, 2 phone camera, but well and dear man in Putella. Because as an organ in Channing and Mark, only got great children and only got a great person in this community. Because I can't swallow. I go on too much. My engineer, Mark Kubiko, a Fuchitezim, but as I can go as a person, Konofoka, Obiang already the main of the list of you people. And there's mobile gift to Ebia, apple, na pencil and pen. Then, the guy in a common entrance. Only be a man and inclusive because teacher was so the 47 persons together. Everybody. Okay, look everybody. One line. Okay, look everybody. Hold on, look. I shall no. On a push me here. Nick Bato. On a push me here. Can you go? On a push me here. On a put a get the time here. I don't know what I like by class. Mechiano. Okay, so follow the line. Yes. Alma.
You kind of life. Go back where that's my issue. Ụtụtụ ọma. Ụtụtụ dị ya. So ana m ekene ndị nkụzi unu. Na-ekenekwazi unu. Mmezi mmechi. Okay. Na-ekene nwanne m nwoke bụ Maazị Chibuoromogu Ekwelem nke eji Chief Mmiri Mara Ugo one of Nanka welu marụ. Ana m ekene na ya wụ ihe mkpalite nke o nwere. Ọ ya maka ọ kpalitere. O wee kpọzie m wee jụọzie m ka e esi welu mee. Wee kpọzie ma headmistress ma ndị nkụzi anyị wee bịa ebe a tata iji welu gbaa unu ume wee na-agwa unu n'ọnụ the future of the community ọ bụrụ na esi welu pụta maka mana ihe na-ebe ahụcha ndị na nke adị o nwere ndị mba na ya nọ mana ofu ihe nye m oge aṅụrị kịta bụ na nọmba si m fụrụ ebe a ọ tụrụ m n'anya o gosiri na ụmụ akwụkwọ nọ n'ebe a ọ ya eme ọbịbịa ọ bịa tata esokwu wee kpalitekwu ndị ọzọkwa anyị nwee ike chetakwa ebe anyị si welu bido ebe a ka anyị si wee bido isi bụ Nwagu Central School na nka ndị ọ zụrụ buru ibu ma nnọọ ka esi wee zụọ anyị enwe ka esi wee zụọ anyị azụghị ha anyị na rewarding factor ime nkịta anyị nwa ji wee bịa burite ewu ọ nọghị ebe a ọ nọkwara ebe a wee jebe obodo oyibo wee jee ebe anwa fụ ihe dị iche ebe anwa na ebe a enwere rewarding factor ebe ọ ya bụ nsogbu anyị nwere maka ọ na-enwe rewarding factor na anyị ji ewe edo ị na-aga ichete na o nwere ndị mere gị ihe bụ tata ọ nakwa enye na Nka Students Union nsogbu nke ukwuu mụ na ha na-anọkwa mgbe kwa mgbe a na-akpa ihe na-ajụ ha o nwebeghị ndị lụrụ ọrụ a ụnụ na-alụ n'oge gara aga maka ọ na onwe ndị rụbụ ihe n'oge gara aga ọ ya enwe ihe ọma ha bụ n'obu maka ya wụ ụlọ akwụkwọ na ụlọ akwụkwọ na kịta anyị nwa abịawago anyị ebuzi ihe ọma n'obi maka ya wụ ụlọ akwụkwọ n'usoro nka na ụzụ n'usoro nka na gịnị n'ụzụ science and technology and ekwu about science and technology abaa n'ihe gbasara ime quick drive unu
unu enwe kọmputa studio oge anyị na-eji onwe ha na-akpọ nature corner ama na ụna ka na-eme ya unu adazi eme ya dị oge nature corner and handwork oge unu adazi eme ịma sistem anyị nọ kịta na nke anyị nọbụrụ ahụhụ oge nke anyị ka maka bụkarịa kịta oge nke anyị enwere ihe ma nature corner ahụ anyị na-eme ihe a na-ese na bọọdụ a na-esete na bọọdụ eso m na-esere highest na school Yes, 100%. n'isi bụ Nwagu, I don't think Yes, ya na nwanne ya nwoke. eso m na-esere highest ndị ya na-esete na bọọdụ ndị nkụzi ga-akpa anyị mgbe ahụ anọ na praịmarị nga na-esere ma ndị sekọndịrị ma ndị praịmarị 6 praịmarị 5 praịmarị 4 ana m esere ya ọfụma oge mba kịta na klasrum a dị ebe a apụta m ndị esere n'elu aja ebe a enwere ike next time mma bịa nsee n'unu yes next time mma bịa m bịa mficha jụ onye nduzi ihe ọ chọrọ ka o see mụ nwa ese na nka senior nkịta na-akwado ime exhibition nke ha na-ela si ha bịa mee ya onye lụcha obute abịa ngerisi ya ngwa ha mba na mụ nwa ya laiki nke ya nọ na ebe anwa lụọ anya afụ ya n'anya ọwụ nọ 3 days event so ya ahụ so m na-asị unu mee gịnị jishi ike unu ebi vietnam from akwụkwọ unu na-agụ amaghị m mmadụ one bịagoro my house na this January m nyere ndụmọdụ ụmụazị ụmụ nwoke na ụmụ nwaanyị ndị nke gụkwara ya akwụkwọ si na ha achọzighị ego na ha chọrọ agba ha mba na mụnwere emekọ ga na-eme ha akwado nke a lụọ ya aka mma na ịgụcha sekọndịrị skuul jide ya WAEC jide ya ọgịnị WAEC. ọ bụrụ na ị chọrọ ije bọyị gba mbọ fụ na ịgụcha sekọndịrị skuul jide ya WAEC ka ọ ya ịgbakwa ịbọ ya nwee ka o si wee dụ ịnata inwe ike bakwa skuul ọzọ kọntinu kwa ọ bụrụ na ịgụkwa ya akwụkwọ ịgụcha ha akwụkwọ si na skuul pụọ ruo echi the lowest work ị alụ n'ụwa ahụ enwere ike igi sweeper ị na-aza ihe ọ na ị na-alụ security ọhụrụ na nature na very lower maka onwe certificate ime gịnị mana ọ na-iji WAEC a sị ka ekwu onye nke a weta ime gịnị weta nke gị jichi na ike na akwụkwọ ụnụ na-agụ anyị ama nchefu unu ọbịbịa nwanne m nke bịa tata emepego ụzọ mmepe na ụlọ akwụkwọ unu Amen. emepegoro ụlọ ụzọ mmepe Amen. anyị ga-etinyezi anya ebe a ụfọdụ n'ime ụlọ amaghị ihe projektọ anyị ma skuul anọzọ under mission right ka ịma datin o so na ịma anyị nwere saịdị politiks ya nwa nọ saịdị anwa o nweghị ndị wee ji ya mana ọ ihe niile na-ebute ebe a ka ọgwụ because when I was saying something oge anyị nọ n'ọfịs about security o nweghị ndị mgbucha n'uche o nwere ka nwanne m nke si wee mee ya ọ na-enye nsogbu n'ụka ọ na-enye n'obodo ọ na-enye na society ya dị iche iche ihe ga-enye mmadụ ego aja egotere ego fon na Samsung o jegotere go ofu product sego na anọbịa n'ahịa nwoke na ogbu obi na-ehicha imi chi ofu ihe kwuo ịbụrụ onye discourage the person ịbịakwa ọzọ batara ebe a na-ekwu do ihe dị ka ebe system 10 tinye projektọ ọ bịa ebe a na-esi ya jụọ agwa na onye ajigosike nwere eje kụziere ndị skuul a si nke akọ nke before you know it ikwu eziokwu asụta frọn ọ bụrụ zigi ma nwere ihe ndigo ya so ọ ya ewute onye nke a bikos na pọpọz o ji weta ihe ahụ emezighị ihe atọ ọ na-anọgide ọrụ aka ka m na-alụ nne gị 10,000 naira 10,000 naira my sweat ya awụ n'ịkpọ ka m jụtara ya eji n'ịkpọ wee jụta ya wụ ego ọdụ ha anyị nwa izi atọ nwanne m nwoke a gịta ọgwa ego ha mmiri awa atọ ọ na-arụ ọrụ ha nwa izi mana ị na-afụ ya na ị na-afụ ya wuti ọ sị na ọ bụ 2008 taa ka mma mgbe ọ pụrụ mgbe ahụ ọ pụrụ aka nọ skuul aka nọ skuul den exam akwụkwọ 2009 2010 ka m gụsị akwụkwọ so ịfụ na oge nka na-agụ akwụkwọ ya nwa apụghị ideta afọ onwe ya ọgụ efu ya na so ka o bụ maranụ na echi ya aka gịnị mma echi ya aka gịnị mma oge anyị nọ boarding school agụ m akwụkwọ na Federal Science and Technical College n'Ọka oge anyị nọ boarding school o nwere okwu principal anyị na-agụ anyị mgbe anwa mgbe ọsọ anyị na-agụ nwere nchekwa anaghị eme gịnị atalụ ọ naghị eme gịnị ọ dị egbu egbu ịba na boarding school n'anya dị m na-ekwu agụ nwere olileanya anaghị eme gịnị egbu egbu maka ịnata na skuul na 2 months ụna ana meet them bread gafe your parents mekwa gị nachi adakwa azụ oge na-adịghị anya skuul a kịta ga-enwezi Old Boys Association ama na ọnwụ na ọ dị na ha na-enye aka then PTA teachers who will look into that yes I look into that maka esi wee mee ya
May go there, I don't go there 1 year, you know, because I say a program. Before until I can anything. May check the sustainability of that program. This is not ya can. Can I manage here? You may not 5.5 weeks. Economic guinea. Go down. I'm also need to see the no, yeah, listen, thank you. Thank you. Thank you, sir. God bless you. Thank you. Amen. Okay, 4,000. Okay. So, yeah, because we add 180 of we add 188. 188. So, we will come. You can analyze here, yeah. There's the account. Well done. I can have next year. I have my faces next year. Next year, my full face in that. Maybe always you can do secondary school. I'm a bank. So be good. Don't be rough. You know? Not rough. Be good. Be good. Good. You know me, Homa. Chineke nwele ka o si agozi mmadụ. O nwere ihe nchefuru ịgwaba unu before. Mgbe m pelu mpe ka unu. Abezoku sometimes I nwere ike na-eme isi ike, but ijele nne na nna m ozi mfu ndị okenye ike adịrọzi ana m ezuho m oshi. That is one good thing, because izu oshi ọ na-ehinder blessings ihe nwete n'aka Chukwu. Izu oshi izu ihe iwere ihe abụọ gị nwe, maybe nwata akwụkwọ ga-edowe ego na iwere ihe ọ dowe ife izuru ya emehụ m ọ dịghọ na my car. No matter how stubborn I was, I didn't do it. And inyere ndị okenye aka ịma ndị aka go nka, like o nwere ndị teacher anyị na-aga help aka ihe mgbe anwa, but Saturday who na-eme ihe but Saturday anyị aga help onye nkuzi anyị helie dozie ịma go feature area or something like that anyị merie. So bịakwa na community anyị na village ebe anyị sigasi ifu ebe agadi nwaanyị agadi nwoke na-eme something ịma na ihe help nwe maybe mama na-aga afịa na ifu na wibalo ọkwa na ọ na-esi ike push, nwere ike isi ya mama ka m kwarala gị dị ihe ịghọtago. Onwe ndị fụrụ mebi enweghị nwa imecha ịchọtara ha nni ewu
ịchọta nne ewu you help her. I mess with all these things. So all those things, I may believe never work my blessings. Sibia because masị gị na mbụ sent na mbụ ezigbo mmadụ. Masị gị na mbụ ezigbo mmadụ. Ọ na m emeke ya but all these things m na-agwa gị now. Ọ na nsi wee bịa visit unu. All things m na-eme na-enye m obi aṅụrị. And they believe n'ebe anwa ka ngọzi m si bịa. Ada m atụkpo mmadụ ibe m asị. Ada m ebo mmadụ ibe m ebubo. Ada m ezu oshi. That thing. And another thing bụ ịkparị nne na nna ndị tọrọ gịnị. Ha were iwe bụọ gị ọnụ. Ọnụ ahụ ha bụrụ gị were ike osoro gị na-aga forever. So emene anything ọbụla ịga izu ihe onye ọbụla but especially ndị okenye iluwere okenye isi ngọzi onye okenye nyere gị karịkwara ngọzi fada pastọ nyere gị ihe na-agwa unu bụ gospel truth ihe na-agwa gị gospel truth ngọzi okenye nọ kwefuru ya m bịara na headmistress unu nọ ikpere m ekpere ewere m ya with great heart because nọ nne ka ọ bụ o luru ịmụta m nwa nọ here ị na-aghọtara so ngọzi o nyere m ga-edu m forever so na nkwa ka unu ga na-esi na-eme ka unu na-anata ngọzi n'aka ndị nne na nna ndị tọrọ unu ka unu na-anata ngọzi n'aka fa so ihe ọbụla ị ga-eme ka nne na nna gị obi aṅụrị na-akpa ya ka obi aṅụrị na-akpa onye nkụzi gị na-eme ya because na onye na-emepele gị ụzọ in future mana ebe ị na-agụ akwụkwọ ma ebe unu ga-aga because ndị ya gaba secondary school na so ga-aba boarding school ngọzi anyị na-agọzi gị nwere ike ọ na-emere gị ebe ọbụla ị gara ihe a na-adịrị gị izi ebe ndị ọzọ gara osielefe ike ị ga-adị ọma nsiri gị ike ọ na-anọ mana o nwere bọsị ọ ya agwụ mpụta n'ụzọ m na-aga o nwere ike ego m ji adịghọzi mma ejigba transport somebody enye m ego ihe na-agwa gị 100%. Ana m emeri ihe mmadụ mpụta na ana m afụ mfu onye dị stranded I help that person and echi Chineke anaghị eme Chineke na-emekwa ndị stranded mfụkwa onye na-ehelp m ọ na mkpọrọ kịta architect engineer Emeka ọka ka ọ nọ na-emetụ beta agwara m ya sị na m chọrọ ịbịa primary school ebe a ọ bịa soro m ozugbo beta onwe onye ga-akpọ ya ọ gwa ya na o nwere ọrụ o nwere efuru ya na so ihe ọma ọbụla ị na-eme Chineke nwere ebe o si akwụghachi back so biko nụ unu ahapụ na that side were nụ nke a very important ị nwere ike ịgba ha akwụkwọ but ị dị favored tomorrow because of ezigbo omume gị because of ọrụ ọma ịlụrụ ebe nne na nna ndị agadi nọ unu ọnụgo biko mmekwubu unu n'okwu like I said biko nụ I am like m bịa next year in future ka onwe onye mmara aga n'ezi ọkpatụ maka see that uncle bịara na school na m bụ so person ọ ga-atọgbu m onwe ya and I pray na ọma mbụ ofu onye ọba mbụ mmadụ na-abụ ọ ga-abụ a lot of people unu ọnụgo Chukwu ya gọziri m unu ncha niile ịnụgo yes ha ga-ama so We want to pray. Amen. Amen. Yes. Amen. Amen. Chineke tinyekwara anyị aka ka anyị bụrụ ndị ọ gwara okwu
Amen. Oh. Amen. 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 Jesus Christ. Jesus Christ. Jesus Christ. Amen. So wow, hey, I'm really proud of you. That is it. Oh, only back even there. Hey, my sister. Hey. Can come with that? Oh, come home with that, vayo. And your family. Wow. From my guinea pig, from my five. Oh, mmecha. Kwima no mmecha ebia no no. Mmecha ebia. Mali ha mmemele ge no go. Kwima bye. Ima chifu. Mmecha meet chifu enugo. Jisike biko no. Ka ono diri kwa ka ya enugo. Ono ncha niile. Wow. Yes. No, mba. Afugo m ihe niile ikwuru. Headmistress, ihe niile ikwuru ịma na asị ekwucha okwu. Ihe niile ikwuru gosiri now. Ịghọtago at least mgbe ekwuru ka ekwu okwu. Ọ bụghị nke ịma ịbịala ụnụ na mberede. Anyị plan ọbịa sịsị na ụnụ aplan chago ndị m ekwunu. Bete ozugbo ekwuole ọ na-aka na-aga n'elu ndị ya apụtakwu okwu. Mgbe nke anyị onwe onye ya apụta onye ọbụla ya na-ezo ihe na-ama m kwe ha ịpụta bịa kwuo okwu. But today ka ha si wepụta nene nwatakịrị na ha nọ m ebe a now. Ọ bụghị na ya epụta mee ya ma pụta ozugbo deliver prayer with like ihe ma ama mmenwu. To be honest, I'm proud of you guys. I'm proud. To be honest, we'll come back. Now my wife no way as well. So more people will come. I revive this school or car private ma. I get a school or car private ma. We'll do it. I'm really proud. We'll do it. Wow. Wow. So, but I can't afford whatever. I want to know the girl look go school fees. Yeah, that is all I can't afford or something. I want to know. So, the mention Benny. So, the mention but not much as then got through the. Okay, please, how much is the little girl school fees? I want to pay for her. So, all my friends, we have. Okay, 4,850 school fees, yeah. So as well. So I want contact or contact Chisoma. So yeah, this year anyway. So thank you so much. Inbox inbox me how to go. Onye kpele kita o nwere onye kwele nkwa na ọ ga-akwụrụ gị ụgwọ akwụkwọ gị this time. So mmecha my friend ka ọ bụ so mmecha. Yeah, wow. So bika I gano na bazeno. Ya dịrị unu nchani na mma n'aha Jesus. Mmechaze teacher ya ekezi unu the team by class unu onugo. O ya ekezi unu na anyị nwere time. Anyị ka ya ejekwa ebe anyị nwe ozi time anyị ejekwa ebe ọzọ na enugo. Ngwa na nsogbu adịrọ. Amen. And a quality one now, bye.
Then, Casey, Bagodu. Casey, Bia. I'm wagging. Hey, go back to your class. Go back to your class. Bye. There yourself photo because can I send me photo because can I send just one hey, I'm not know you're doing possible. Boss, why you? Ubabiano, Ubalibetan Eban, oh yeah, hey, why you? I shout to you. Why you? Small. I am a different group, don't worry. Moayana and I better to name. Why you? Just so, over your phone, you will just end. Get it? Uba, Emeka because that Uba nine. Why you? Mada kwa bikoni. Unu ya kwati. Ngozuone. Ozugonu. Everybody gentle. Ozugonu. Bye. God bless you. Ozugonu. Unu ya kwati kwem. Unu achaka anko dana. Ngwajinu wayo. Thank you. Chelenu. Mba bebe zini ya, mba mene da won ode mba. Imezini ya won. Na ai mo ifu onye otu gi ya amarere. Afọ arụbịa mara na ndị otu. Ngwa bawazienu. Mma abịakwa mgbe ọzọ nụ. Thank you. Amen. Oh yeah, nwa okendo. Mwa nwanne okendo. Mwa junior brother. I was. Hey, mgbe sigi na the face. Be very familiar. Amen. God okay. The face is okay, in the face, yeah, be here. I also 5,000 so, take I see me then take the best way to do it. Oh, Mazia, okay. The second will be the total 30,000, yeah. Care account target here now. Personal account, I would have preferred, to be honest with you. I don't know got not too much. I want to go. I don't know me. I don't know freaks. Yeah, one also. I'll be a hand there over. But so now, you understand me to the point. Yeah. So I'll be a full. Then I'll put a pop castle on my account. You have to go Casey. Keep us see how the best. It should be okay. Even now, we can do it now. You have to go. I think raging such amount. Not as your quick one back. So I'm gonna have my present. I will do it now. So I'm gonna have my pop castle for people. Okay. How you? I will say hand there this teacher over or something like or possibly their guidance or whoever, you understand me? So if you can get them now, let's just do it. You're going to do that. We call the cash is better. Okay, the owner the owner cash is better.
Okay, so yeah, so bad can you have the cash? So I'm gonna go for him back. Onye jekwana na drum. Ya je na drum ibe na anya ta se ko ni street o ma dita. Okay. Emeka na-akpọ gị mgbe ọhụrụ gị nwa. Let go see and gonna have a look. I'll fuck him at you. Na que classe gị nwa? Okay, 3. Okay, ya nwa 6. Okay. Okay, 6, 5, 4, then 3. Okay, only 2 now, yeah? I have 1. Okay, primary 2. Yeah. Amen. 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 Yeah. I have a question. Next year, whatever perfect, another prize, my God. Amen. And we go see it, but we have to take time.
Ugo Mmiri, nwunye chief. Chineke gọzie gị o. Oi. This one. Okay, man. Thank you. Yeah, hi, Chimo. Maza. Stuck in your shirt. Then they are stuck. You don't go. Yeah, I'm how mad who go. Me are stuck. You don't go in. Nah, the stuck in our stuck. Kuzi. Ugo Chukuna school uniform, mama. Oh, sorry, teacher. But the school uniform was the highest. Good. Bye, bye. The school uniform was the highest. Nah, you go through me, and now you can come back. Don't worry, by next year, you can catch Kuma. Oh, now would get man. I want. And you hear anything? You just can't go there. Okay, I can't Nigeria. Oh, okay, on you go. Okay, on you go. Yeah. No wear socks. Bye. Okay, GCK, no? Bye bye. I'm not gonna cool him. From the Nkendo Kaifoko Siama, Nkendo Galanya. Nkendo Galanya.
Ndị a eketa onye amị a o nwere ego ochie iji onye polisi mba ịma ekweburu nye nkwa ụnyaahụ nke onye amị ahụ ọ na-akọpụreti ezigbo mmadụ ka ngwanye ya. Oh yeah. I don't wear socks. The only socks I know wear, but I wear sandals. You don't watch me, Chisholm. You're not serious. You ain't my life, kid. You know, and I know we have my brother. I know see socks. We are chocolate and socks, to be honest. But actually was in me late. I was in socks in May. Hey, it was great experience. Wow. Wow, those kids will not forget this day in a hurry. I'm Chefi and very well, to be honest, I had to come impressed about the whole thing. They're really trying. And don't equal yourself. That's another thing. Yes, thank you viewers. Thank you guys for joining in. At least how to go about it. How to go about it. So how can awareness kind of create? So all them because now ebe na-emekwa nke a ka anyị na-emekwa nke ọzọ. Ebe a na-eme ọnwa ka a na-eme ibe ya. Yotago so sometimes ihe niile a na-eme a na-eweta na internet abụọkwa na just for the thanks na ndị otu. Egakwa azụ ọ not for the praise only. Now for a lot of people ka ya anọkwa fụkwa ihe ahụ. Mala yes, mụta ya because I'm a lot of things na amụtakwa n'aka this my brother now, Emeka Oganeme engineer, Solugana and associate. So nwekwa nke ya nwa amutakwa n'aka m, but ọ bụ na ọ na-eme na-ezo wele eme ya. O nwere ike mụ nwa no here ma amuta the things. Gị nwa ama mmutakwa ya so okenye na amuta ife ụmụazị na amuta ife ọbọs okenye ka a na-akụziri ife. So a na-akụzi ọbọs ụmụazị ka a na-akụziri ha na-akụzikwala ndị okenye. So na ya nwa. So biko ụmụnne m nke ọbụla onye ya emenwu ya na-eme for our society, you know, onweghị ihe eji mpako enweghị ebe o du anyị aga, you know. Yes ihe ọbụla nna eme anụma like ime by myself at least ụmụaka nwa ọma ha bigasịrị na mmakụ ọdosi obi aṅụrị a wuri mem with them. Ịghọtago bet ịnọ ya ebe ị na-esi go and do ịma na o nwere ihe mere biko onye nụ ya. Is somebody here? So now ya nwe ụmụnne m. So nke ọbụla onye ga-emenwu ya nne ọdịgo ready? Only vegetable dị. Okay, mụnwa ya eri vegetable. Engineer, ya eri vegetable? Ya eri vegetable? I can knock a life for. Yeah, then us not a vegetable. Mụnwa chọrọ. Gị nwa you eri vegetable. So vegetable 4, 5. Hey, so abulia. So nke ọbụla onye ga-eme. Nke ọbụla onye ya emenwu ọ na-eme because ịgba nkịtị na-asị kpụkọ ya ọnụ na kpụkọta ya ọnụ. Nke ọbụla ị nọ ị na-eche onye ya eme ya. Onwe ọkwa onye ga-emele gị ya nụ. Anyị nwago na we go do am for ourselves. Onwe ndị ọ na-abụ onwe ndị achaghịrị n'ụka. So naanị niile eme n'ụlọ ụka na ndị otu ya. But to me, ime the two places, ọmaka.
ị na-eme physical na okwu ọnụ ihe niile abụọ weta ego iwere ego ịganye but okwu ọnụ a agwara kịta ụmụazị a o nwere ike ọ na-anwụsi gwa ha ya ha believe onye they believe in me ha eme ya but onye nkụzi nwere ike ị na-agwafa ya year to year they might not listen to onye nkụzi but they will listen to you. So inwe time ma gị nwa nọ n'ụlọ bọọsụ onye n'obodo oyibo onye mere ya gị nwa nọkwa n'ụlọ inwe time visit efa visit school anwa visit ụlọ ụka anwa ebe anwa ịnọ visit speak to them weta your own knowledge wobata ịghọtago bọọsụ ego wobata your knowledge wobata your impact your input and everything ịghọtago so you talk to so ịgwasịa imesịa ya all those things ọ na-amịta ezigbo mkpụrụ because ihe nji ekwu because of myself nke a na-agwa m onye nkụzi nwere ike ị na-agwa nwanne nwere ike onweghị ihe nji ekpọrọ